ụtụtụ. Aloy na Eukeria Udeze na-arịọ maka ezumike mkpụrụ obi Selina Felix Jude Udeze na Cecilia nakwa Michael Azueze. Osi na Stella Ofondo na-arịọ maka ezumike mkpụrụ obi Chinwe Cordelia Ibenebu. Ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ na mkpụrụ obi ndị anyị kpọpụtara tata ka ha zuo ike na ndokwa. Onye isi nchụaja n'ụbọchị tata bụ ụkọchukwu Maxwell Mbata. Maslenus Mbata, sorry please. Kịta ka anyị kulite were obi aṅụrị wee tinyekọta ọnụ n'ukwe. 266, 266. Nna nna na nwa na mmụọ nsọ. Ka amara nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke mmụọ nsọ dịrị unu niile. Ndị m hụrụ n'anya na Kristo na bọlachi ngwa tụgharịa n'aka na gị na n'aka ekpe so nwanne gị aha si kelee ya wish ya well si ya nwanne m ngozi dịrị ndị ozi Chineke dịrị gị. Kelee ya n'ime onye nwe anyị, kwuo okwu ngozi n'isi ya. Ike dịdị n'ire gị ahụ, kwuo okwu ngozi n'isi ya, si ya rịkwara ya mma, ya rịkwara ndị ezinụlọ ya mma. Ka Chukwu ahụ bidoro ọrụ ọma n'ime anyị ka ọ rụrụ ere n'isi njedebe n'aha Jizọs. Eji m obi aṅụrị na-anabata anyị niile n'ọgbakọ ụmụ Chukwu. Taa bụ Sọnde nke atọ na oge olileanya nke ọmụmụ nke onye nzọpụta anyị Jesu Kristi. Asị anyị taa ṅụrịa Gaudete Sọnde, maka na ochiche ahụ anyị na-eche, onye ahụ anyị na-eche na ha bịaru nso. Na-asị anyị gakwa n'ihu nọrọ na nkwado, na-elekwa anya n'ime ekpere na ndidi ruo mgbe ọ bịarutere. Anyị na-arịọkwa Chukwu maka amara nke anyị ga-eji gaa n'ihu na-eche nkwa ya, ka ọ ga-abụ mgbe nkwa ahụ ga-erute anyị anọrọkwa n'ọkwa dị mma ịnabata ya. Ka ọbịbịa anyị bịara n'ihu ya taa butere anyị ngọzi, butere anyị nchekwa nke Chukwu. Anyị na-agbakọkwa aka wee na-echeta ụmụnna anyị
ma ndị nọ n'ụzọ alaga Nigeria na ndị larụrụlenụ, dịka ụmụ Chukwu anyị na-arịọ nchekwa Chineke n'isi ha niile na n'isi anyị onwe anyị, na-asị Chukwu maka otito nke aha ya, ya mere anyị niile ebere ma chekwaa anyị site n'aha Jesu Kristi onye nwe anyị. Ụmụnne m, iji kwado nwa anyị nke ọma maka nnukwu emume ihe omimi ndị ya dị nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gaa. Ekwupụta m gwa Chineke ji ike niile. Site n'echiche na okwu n'omume, na site n'ịhapụ ezi omume o kwesịrị na m ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu, ya ka m ji arịọ Maria dị ngọzi, Virgin of all, na ndị mama na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu rịọrọ m ose bụrụ ụwa Chukwu anyị arịrịọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị gaa, wee duru anyị na ndụ ebebe. Onye nwe anyị mebere, mebere, onye nwe anyị mebere, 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 onye nwe anyị mebere, mebere, onye nwe anyị mebere, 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 Kristi mebere, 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 Kristi mebere, mebere, Kristi mebere, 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 Kristi mebere, mebere, onye nwanyị mebere, mebere, onye nwanyị mebere, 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 onye nwanyị mebere, mebere, onye nwanyị mebere, mebere, mebere. Ka anyị rịọ arịrịọ. Dị nwenụ Chineke anyị, lekwasị anyị bụ ụmụ gị anya, ndị ji okwukwe na-akwadowe maka ọbịbịa nke nwa gị Jesu Kristi. Biko mee ka anyị were obi na-anụ ọkụ mgbe niile na-eme emume aṅụrị nke a, were soro nweta nnukwu aṅụrị nke alaeze gị, site na adị inwe na anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ,
Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ime akwụkwọ onye amụma Azaya. Ka ọ zara n'ala kpọrọ nkụ ṅụrịa, ka ịchakịrị ala ṅụrịa mịpụtakwa okooko. Ya mịpụta okooko osisi mara mma. Ya ṅụrịa ọṅụ, kwekwa ukwe aṅụrị. A ga-etuwe ya ugo etuwere Lebanon, bịakwa doo ya ebube edoro Kamel na Sharon. Ha ga-ahụ otito nke Onyenwe anyị na ebube Chineke anyị, mee ka aka niile na-esighị ike gbasie ike, ka ụkwụ niile na-ama jijiji n'ala guzosie ike. Ma gwanụ ndị obi ha na-ada mba sị, nwee na obi si ike, egwu atụla unu. Lee n'anya, Chineke unu na-abịa, ịbọ ọbọ na ịkwụghachi ụgwọ nke Chineke anyị na-abịa. Ọ na-abịa ịzọpụta unu. Mgbe ahụ ka a ga-eme ka ndị ìsì hụwa ụzọ, ka ndị ntị chiri nụwa ihe, ka ndị ngwọrọ wulite elu dịka ele, ka ire dara obi kwewe ukwe aṅụrị, n'ihi na ndị Onyenwe anyị gbatara agbata ga-alọghachi. Ha ga-etiri mkpu ọṅụ bata na Zayọn, aṅụrị ebighị ebi anọrọcha ha n'ihu. Aṅụrị na obiọma ga na-eso ha. Ọnụma na ịkwa akwa ga-akwụsị. Okwu nke osekpụla ụwa. Abụ ọma. Ihe unu ga-aza bụ, Onyenwe anyị bịa zọpụta anyị. Onyenwe anyị bịa zọpụta anyị, Nna bịa zọpụta anyị. Onyenwe anyị bịa zọpụta anyị, Nna bịa zọpụta anyị. Ọ bụ ya na-edowe nkwa o kwere ruo mgbe ebighị ebi. Ọ na-enye ndị a na-emegbu emegbu ihe ruru ha. Ọ bụ ya na-enye ndị agụụ na-agụ nri. Ọ bụkwa Onyenwe anyị na-eme ka ndị eji nwere onwe ha azịza. Onyenwe anyị bịa zọpụta anyị, Nna bịa zọpụta anyị. Onyenwe anyị na-eme ka onye ìsì hụwa ụzọ. Ọ na-ekulite ndị dara n'ala elu. Ọ bụkwa Onyenwe anyị na-echekwa onye ọbịa. Ọ bụkwa ya na-egbo mkpa nwaanyị isi ikpe na nwambịa azịza. Onyenwe anyị bịa zọpụta anyị, Nna bịa zọpụta anyị. Onyenwe anyị na-ahụ ndị ezi omume n'anya, bịakwa na-emebisi ụzọ ndị ajọ mmadụ. Onyenwe anyị na-achịgide ruo mgbe ebighị ebi.
Chineke nke Zion ga-adịgide ruo mgbe ebighị ebi. Azịza. Onye nwe anyị, bịa zọpụta anyị, nna bịa zọpụta anyị. Onye nwe anyị, bịa zọpụta anyị, nna bịa zọpụta anyị. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi nke James dere. Ụmụnna m, nweenụ ogologo ntachi obi ruo mgbe Onyenwe anyị ga-abịa. Leenụ ọtọ onye ọrụ ubi chee were ndidi eche ubi a nche ka ọ mịpụta ezi mkpụrụ dị oke ọnụ ahịa. Ọ na-ewere ogologo ntachi obi na-eche ubi ya ruo mgbe ọ ga-enweta mmiri ozuzo nke mbụ na nke ikpeazụ. Wekwanụ ogologo ntachi obi unu onwe unu. Meenụ ka obi unu guzosie ike, n'ihi na ọbịbịa nke Onyenwe anyị dị nso. Ụmụnna m, unu atamụla ntamu megide ibe unu, ka Chineke ghara ikpe unu ikpe. Lee, onye ọkaikpe anyị bụ Chineke guzoro n'ọnụ ụzọ. Ụmụnna m, chetanụ ndị amụma ochie, ndị bụrụ amụma n'aha Onyenwe anyị. Wetanụ ha mere ihe ilere anya maka inwe ndidi na ogologo ntachi obi n'oge nhụjuanya. Okwu nke Osebruwa. Kwadoronu Onyenwe anyị, Onyenwe anyị ụzọ. Meenụ ka okporo ụzọ ya guzosie. Mmadụ niile ga-ahụ nzọpụta nke Chineke. Hallelujah. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Matthew dere. Mgbe Jọn nọ n'ụlọ mkpọrọ nọ maka ọrụ ebube niile Jesu na-arụ, o zigara ya ụfọdụ ndị na-eso ụzọ ya. Ọ gwara ha ka ha jụọ Jesu sị, ọ bụ gị bụ onye ahụ na-abịanụ ka anyị ga-ele anya onye ọzọ? Jesu wee zaa ha sị,
Jeenụ kọrọ Jọn ihe unu nụrụ na ihe unu hụrụ. Ndị kpuru ìsì na-ahụzi ụzọ, ndị ngwọrọ na-agazi ije. Emene ka ndị nwụrụ anwụ si n'ọnwụ bilie. Eziela ụmụ ogbenye ozi ọma. Ngọzi dịrị onye ahụ na-atụfughị okwukwe na m. Ma mgbe ndị na-eso ụzọ Jọn na-alaghachi, Jesu malitere ịgwa igwe mmadụ ahụ okwu banyere Jọn. Ọ sị, mgbe unu jekwuru Jọn n'ọzara Judea, gịnị ka unu jere ka unu kirie? Ọ bụ ahịhịa ikuku na-ebugharị? Ọ bụzi gịnị ka unu jere ka unu hụ? Ọ bụ nwoke yi uwe ụlarị? Ndị na-eyi uwe ụlarị na-ebi n'obi ndị eze. Gịnịkwa ka unu pụrụ ka unu hụ? Ọ bụ onye amụma? Ee, asị m unu, ọ bụ onye karịrị onye amụma. N'ihi na Jọn bụ onye ahụ edere ihe banyere ya n'akwụkwọ nsọ sị, lee, ana m ezipụ onye ozi m ka o buru gị ụzọ gaa, onye ga-edoziri gị ụzọ tupu gị abịa. N'egwu na eziokwu, abịa na ndị niile nwanyị mụrụ, ọ dịghị onye ọbụla karịrị Jọn onye omemmiri Chukwu, ma onye dịkasịrị nta n'ala eze eluigwe karịrị Jọn. Ozi ọma nke osebro ụwa. Ka anyị sikwe n'ozi ọma nke a nata mgbaghara njọ. Chọọchị anyị ghere oghe. Olee otu unu dị? Ọ bụrụ na ị chela achịcha azụ si Disemba ruo Jenụwarị, obiọma dị gị? Edishọ, ma ọ bụrụ na obiọma dị gị, kwụrụ n'ụkwụ gị abụọ. Onye ahụ chiri na Jenụwarị wee durute anyị n'ọnwa Disemba, o kwesịrị ka ekele ya. Ngwa si n'ala ala obi gị kelewe ya. Kelee ya otu ọbụla o siri masị. Kpọọ ya ahụ ị na-akpọ ya. Kelee ya maka ọ bụ ya chimere ya na-agbọ. Kelee ya. Kelee ya maka na o kweghị ka ngwugwu ndị iro gị kere gị ka o mee n'isi gị, ka o mee n'isi ezinụlọ gị. Kelee ya maka ụzọ niile nke o siri nye gị nri ọnụ, ụzọ niile nke o siri gwọọ gị ọrịa, ụzọ niile nke o siri chekwaa gị, ụzọ niile nke o siri mee gaa n'ahụ teta. Ma ihe ndị ọzọ o mere nke mụ na gị na-abụ n'echiche nke anyị dịka mmadụ, anyị amadịghị na ihe ndị ahụ mere. Maka na obi ebere ya n'ebe anyị na-ebuka. Aha ya bụ Chukwu obi ebere, echeta obi esi ike. Ọ tọrọ ngwugwu ndị iro m kere m. Odogwu akata aka. O jere ije n'elu mmiri. Eze ndị eze ọzọ na-eze eze. Eze ndị eze ọzọ nọ n'okpuru ya bụ aha ya. Ọ bụ okwu ya bụ ihe ga-emezu na onwere ọzọ ga-emenu, maka na naanị ya bụ chi, naanị ya na-achị, naanị ya na-achị eze, naanị ya na-achị eze. Kelee Chukwu a, onye naanị ya bụ Chukwu, onye naanị ya na-achị eze.
maka na ọ bụrụ na ọ dịghị n'ije anyị, ije agaghị ekwekwa ọgịga o. Ije kwere ọgịga, anyị adịrị ndụ rute taa maka na ọ nọ n'ije anyị. Kelebe ya, kelebe ya, kelebe ya, kelee ya n'isi gị, kelee ya n'isi ndị ezinụlọ gị, kelee ya maka ebe ị na-arụ ọrụ, kelee ya maka ihe ọma o mere ndị ọzọ, ọ bụghị naanị ike gị, kelee ya maka ihe ọma o mere ndị ọzọ, kelee ya maka ndị ọzọ pụtara, kelee ya maka ndị ọzọ pụtara, ma ihe na-eme na Naịjirịa ma na ihe na-eme ebe a, kelee ya maka na ịdị mma ya zuru mba niile. Ọ bụ Chukwu sụrụ ude n'otu mba nụ ya na mba ọzọ, odogwu akata aka. Ebe ka o dike dike magharị ahụ, akpọ ya otu ugboro ọzọ ugboro 7. Ọ bụ ebe mgbabụ anyị, ọgwụ anyị gwọrọ agwọ, ọgwụ anyị gwọrọ agwọ, ọgwụ anyị gwọrọ agwọ. Ndị iro anyị na-ele anyị anya, ha echesi anyị na-anwụ anwụ, mana anyị ka dịkwa ndụ na-aga. Ha na-ajụzi olee ebe ọ gwọrọ ihe a? Ọ bụ Jizọs bụ ọgwụ anyị gwọrọ agwọ. Ọ bụ ebe mgbabụ anyị, ọgwụ anyị gwọrọ agwọ. Kelee ya, kelee ya, kelee ya, kelee ya. Welere m aka n'ịga ahụ elu. Eze m ihe mere dị mma, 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 ọrịa gwọrọ dị mma, nchekwa inyere dị mma, ekpere zara ọ dị mma, ekpere nyere anyị dị mma, eze m ihe mere dị mma, eze m ihe mere dị mma, eze m ihe mere na ọ dị mma, ihe mere dị mma, anyị na-ebuli gị elu, anyị na-akpọrọ gị isi ala Chukwu ọma, odogwu akata aka nwoke ọma, echeta obi esi ike, o jere ije n'elu mmiri, onye nwe m nara ekele, ihe mere na ọ dị mma, ihe mere dị mma, eze m ihe mere dị mma, ụmụ gị na-ekele gị ihe, eze m ihe mere na ọ dị mma, ihe mere dị mma, ihe mere dị mma. O nwere onye ọzọ nwe ekele anyị belụsọ gị. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Ka anyị nọdụ ana. Taa bụ Sọnde nke atọ n'oge Advent. Unu lee anya na kandụl na Advent rate anyị amụnye gị ọkụ nke the pink or the rose or a different color from the whole of the candles. Candle nke ahụ ka anyị na-celebrate taa. And it symbolizes joy. The virtue of joy. Ọṅụ. Ọ bụ ihe eji asị anyị taa. Ṅụrịba. Nwee na ọṅụ n'ime unu. Nzukọ nsọ bụ Katọlik na-asị anyị nwee ọṅụ n'ime Chineke ụmụ Chukwu. Ele ihe eji asị anyị nwewe ọṅụ taa. Maka na onye ahụ anyị na-eche na orutewe nso. Asị anyị ṅụrịbanụ, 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 ṅụrịbanụ. Ihe ọzọ eji asị anyị ṅụrịba bụ na ọ bụ ngwugwu buru ibu abịa. Chineke a bụ ngwugwu buru ibu abịa. Ngwugwu o bukarịrị akarị maka ụmụ ya, maka anyị niile ndị ji ezi obi eche ya. Ihe o buru ibu abịa. Unu nụrụ ka Aịzaya onye amụma na-agụsị ya taa. Ọ sị anyị na ọ bụrụ na ọ bịarute na anyị ga-ahụ ebube ya.
Ọ bụ naanị ndị nwere ihu ọma bụ ndị na-ahụ ebube Chineke. Na ya bịarute na anyị ga-ahụ ebube ya. Na ndị ahụ ụkwụ na-ama gelegele na ụkwụ na-ama jijiji na ọ ga-eme ka ụkwụ sie ha ike n'ime amara ya. Na ndị ahụ eji n'abụ na ọ ga-eji aka ya were tọpụga ha n'abụ ka ha nwere onwe ha. Na ndị ekwesịrị ịkwụ ụgwọ na ya ga-eji aka ya were kwụọ ha ụgwọ. Na ndị na-arịa arịa na ya ga-eji aka ya were tọpụga ha n'abụ ọrịa niile nke na-arịa ha. Ọ sị na ndị eji eji na ya ga-eji aka ya were tọpụga ha. Na ya ga-eme ka ọṅụ na obi aṅụrị dịrị n'etiti ndị nke ya. Ihe a bụ ngwongwo Onyenwe anyị bụ na-abịa. So ana m asị anyị niile bụ ụmụ Chineke, ṅụrịbanụ, Chineke anyị bụ ngwongwo ọma na-abịa. Ṅụrịwanụ, onye ahụ si anyị na ya na-abịa, o ji ngwongwo ngọzi dị iche iche were na-abịa. Mana ka anyị jiri bụrụ mmadụ, ọtụtụ mgbe anyị hụ ihe ọma ndị a ka ọ na-abịa, anyị chọrọ iji ọsọ, anyị chọrọ ije ije, anyị chọrọ ịgba ọsọ, anyị chọrọ ịdị n'họrị, inwe ike gagara abụọ ya, ka anyị nwee ike makụọ ya, ka anyị nwee ike bụrụ ya. Ọ bụ ihe mere na onye amụma, onye ozi James dere taa, ọ sị anyị mba, ka anyị were ndidi, patience, ka anyị were ndidi, maka na ọtụtụ mgbe anyị chọrọ ịdị faster than our God. Ọ sị anyị were ndidi, maka na ọtụtụ mgbe anyị chọrọ ịgbaka anyị chi anyị n'ọsọ. Ọ sị anyị were ndidi, maka na ọtụtụ mgbe anyị chọrọ ịdị fasta ka anyị nwee ike grab all the good news. Ọ sị anyị were ndidi, ma mma gị anyị nọ n'ime ya ka anyị jiri bụrụ mmadụ. Anyị hụ ihe ahụ mara mma ya ka anyị n'anya, bam, anyị chọrọ ịgbachi ike ghọrọ ya. James asị anyị mba, unu ejiri ike, unu ejiri ike, ọ bụghị ka unu siri chọọ, ọ bụ ka Chineke siri chọọ. Ka anyị ghara iji ike. O ji onye na-akọ ugbo na ihe ọ kọrọ n'ugbo were mara anyị atụ. Ọ bụrụ na ị kọọ ụka taa, onye na-akọ ugbo kọọ ụka n'ụbọchị taa, ọ bụ ya na-editamin mgbe ụka ahụ na-epu, ọ bụ ya na-editamin mgbe ụka ahụ na-eto, ọ bụ ya na-editamin mgbe ụka ahụ ga-aka, ọ bụ ya na-editamin mgbe ọ ji egheghịrị ọka ahụ. Ọ na-enwe ndidi, ụka etolite, ọ na-enwe ndidi, ụka amị ya, ọ na-enwe ndidi, ụka ahụ enwe ike ka ya na-aga were obi aṅụrị were ghọrọ ya. Olee onye na-eme ka ụka pụọ? Olee onye na-editamin mgbe ọ na-amị? Ọ bụ Chukwu. Ma ọ bụrụ na ya enwe ndidi dị ka onye ọrụ ubi ahụ, na ngọzi ndị a ga-erute anyị aka. Ka anyị ghara iji ọsọ, ka anyị ghara iji otu o siri ahụ anyị n'ahụ were makụọ ya, maka na ọ bụghị otu ahụ ka Chineke siri chọọ ya. Nke ọzọ a na-arụtara anyị aka na ihe ọgụgụ ozi ọma taa bụ ozi a nke Jọn zipụrụ ndị na-eso ụzọ ya ka ha jee jụọ Jesu, ọ bụ gị nwa bụ onye ahụ anyị na-eche ka anyị ga-echere onye ọzọ? Onye nye Jọn jiri gaa zie ụdị ozi a. Unu lee anya n'akụkọ ihe gbasara nkwa ekwere ụmụ Izrel maka onye nzọpụta. Ọ bụ eziokwu na o nwere ihe ndị Chineke tinyere, so ọ bụ ihe a ga-eji egosi na onye nzọpụta ahụ abịala. Ndị Juu n'onwe ha nwekwara ndị nke ha tinyere n'onwe ha. Dịka esiri gụọrọ anyị na ihe ọgụgụ nke mbụ taa, a sị na ihe a ga-eji amata na onye nzọpụta ahụ abịala wụ na ndị ntị chiri ga-anụ ihe, ndị ogbi ga-ekwu okwu, ndị ekpenta na a ga-agwọ ha ekpenta ha, ndị ahụ na-ama jijiji na a ga-eme ka ụkwụ sie ha ike, na ndị nwụrụ anwụ na a ga-ekulite ha. Mana ndị ụmụ Izrel etinyekwuo nke ha, na a ga-achụpụga ndị Rom n'etiti ha, were ọchịchị ala ha nyaghachi ha azụ. Mana mgbe Jesu bịara, ihe niile enu agụrụ na ozi ọma na ihe ọgụgụ nke mbụ taa na akwụkwọ onye amụma Aịzaya, o emege, ọ gwọga ndị ọrịa, ọ tọpụga ndị eji eji, ọ kpọlitega ndị nwụrụ anwụ. Mana ndị Juu ahụbele nke ha onwe ha tinyere as expectation nke ha. Jọn n'onwe ya bụ onye enu tụpụtara ndị mmadụ aka sị, lekwenụ nwa atụrụ nke Chukwu. Ọ mara na onye Jesu bụ izi ụdị ozi a ka anyị jee jụọ ya ma ọ bụ ya nwa bụ onye ahụ anyị na-eche ka ọ bụ onye ọzọ. Gosiri na expectation nke ha na a ga-achụpụga ndị Rom,
mgbe o ziri ozi ya, John n'onwe ya nọ n'ụlọ mkpọrọ. So o mere expect ka Jesu nwekwe n'ike bịa zọpụta ya n'ụlọ mkpọrọ ahụ, because ọ nọ n'ụlọ mkpọrọ na-eche mgbe a ga-egbu ya. John elele ihe a, enweghị ihe ọhụrụ. Ya ezi ụmụazụ ya ga John ya, ma ọ wụ ya nwa bụ onye ahụ anyị na-eche ka o nwere onye ọzọ anyị ga-aga n'ihu na-eche. Jesu akpọla aha echiche azụ. Unu gara gwanụ John na ndị ntị chiri ebido n'ụwa ihe, ndị ishi ahụmụ n'ụzọ, ndị ogbenye ekwuwela okwu, ndị nke a mere emewele nke a. Lota ihe siri gụọ ya n'akwụkwọ onye amụma Aịzaya, ihe ndị ahụ Jesu mege ya. Ya na-agwa ha sị ha zie John, onye ọbụla na-atụfughị okwukwe ya n'ihi m, ngọzi ga-adịrị ya. Blessed is he who does not pick offense with me. O ebe ahụ ka a na-adọ mụ na gị na-abụ aka na ntị, maka na otu anyị na-ele anya na onye nwe anyị bụ ngwongwo dị iche iche were na-abịa. Mụ na gị na-abụ enwe expectations na mgbe onye nwe anyị ga-abịa na ọ ga-eme ya otu, mgbe onye nwe anyị ga-abịa ọ ga-eme ya otu a, mgbe ọ ga-abịa ọ ga-eme ya otu, mgbe ọ ga-abịa ọ ga-eme ya otu a. Mgbe ahụ anyị kpegideziri ekpere kwadoge, onye nwe anyị ahụ abịazie, anyị ahụzi ihe otu ahụ anyị siri chọọ ya. Ọtụtụ n'ime anyị adapụga n'okwukwe. Ọtụtụ n'ime anyị asị ọwụ ekpere ọwụ n'osu mkpewe, ọwụ n'ihe ọwụ. Ọtụtụ n'ime anyị agazighị eji ọdụ ifu obi ahụ nke anyị ji efuru ikpe ekpere ahụ, anyị adaa mba. O mega ọtụtụ n'ime anyị ma m ma gị. Jesu jiri si anyị taa, blessed is he who does not pick offense with me. Maka na gịnị? Ihe anyị chere Chineke ga-emere anyị ọ bụghị otu nke o siri mee, dị afọ ọwụ ekwe Chineke ọwụ. Ebe nsogbu ahụ nọ n'ebe anyị onwe anyị nọ, maka na anyị na-abịa n'ihu Chineke with expectations. Anyị elistiela ya otu a chọrọ ka Chineke si mere anyị ya. For ndị Jew, John included, mgbe ọbụla Jesu bịara dịka Mezaya, ọ ga-fọm army, chụpụga ndị Rom n'etiti ha, return ha back to mgbe David na Solomon chịga ha. Ọ bụ one of the signs ha mere expect na ọ ga-eme. Secondly, John n'onwe ya bụ n'obi na ọ bụrụ na ọ bụ Jesu bụ Mezaya, na ya onwe ya kwesịghị nọ n'ụlọ mkpọrọ, ebe ya wụ fọrọ na ya, ebe ya wụ onye tirile ya mgbu, na o kwesịrị ịbịa zọpụta ya, napụta ya n'aka Herod. Mana ọ hụgaghị ya, mere o jiri abịa ajụ sị, ọ bụ gị nwa bụ onye anyị na-eche ka ọ bụ onye ọzọ? Mụ na gị na-abụ nwere mgbe anyị nwere ịda mba nke okwukwe, maka na ihe anyị chọrọ ka Chineke mere anyị ọwụhụ taa nke o siri mere anyị ya. Anyị asụlala azụ n'okwukwe anyị, maka na gịnị? Ajenda anyị jiri bịa. Ọ bụ onye anyị kperela ekpere ka ọ gbakee, ọ bụ otu anyị siri chọọ ka ndụ anyị dị, ọ bụ otu anyị siri chọọ ka marriage anyị dị, ọ bụ otu anyị siri chọọ ka ụmụ anyị dị, ọ bụ otu anyị siri chọọ ka business anyị dị, ka ọ bụ otu anyị siri chọọ otu ihe nke anyị rịọga Chineke na-arịọ ya na-arịọsi, otu anyị siri chọọ ya ọ bụghị otu nke o siri bịara anyị. Anyị ajụmasị Chineke ọ gwụla ka ọ fọrọ? O ji eme m, o ji eme gị. Mana nwere ekwu Jesu na-agwa anyị taa, ọ sị, blessed is he who does not pick offense with me. Maka na gịnị? Expectation ya o jiri bịakwute m ọ bụghị otu nke o siri dị. Chineke nwe time ya, aya nwe oge ya, aya nwe ike o ji arụ ọrụ. Otu o chiri isi ji ike ya arụ ọrụ ka o ji arụ ya. Mgbe ọ chọrọ iji rụọ ya ka o ji arụ ya. Otu o siri isi mee ya ka o si eme ya. Mụ na gị na-abụchikwe nga akụgide isi n'ala, kụgide isi n'ala, kụruo ya Nigeria. Otu Chineke siri chi ime ya ka o si eme ya. Ọ bụrụ na ihe ahụ anyị rịọrọ ya bụrụ uche ya, ya eme ya. Mana ọ bụrụ na ọ bụghị uche ya, na ọwụ ụta nke o siri mee ya, anyị sikwe nga wulie elu wụtaga. Nwere ihe nwere isi. Blessed is the one who does not pick offense with God. Arịọ m Chukwu ka o nyere anyị aka, ka mgbe anyị na-abịakwute Chineke ka anyị were ndidi bịa. Ka mgbe anyị na-abịakwute Chineke ka anyị hapụ obi anyị ka o ghere oghe, ka otu Chineke chọrọ isi eme ya ka o si otu ahụ mee ya, na mgbe o ji eme ya ka o ji otu ahụ mee ya. Ka anyị ghara ịdapụga n'okwukwe n'ihi na anyị fụrụla obi kpee ekpere, mee 21 days, mee 45 days, mee 90 days. Anyị ebecha ihe ahụ niile, otu ahụ anyị chịrị weta ya n'ihu Chineke, ọ bụghị otu ahụ ka ọ chọrọ isi eme ya. Ya sị anyị, nwa m, otu a ka m chọrọ isi eme, iwe eweme m, iwe eweme gị. O nwere ihe anyị ga-eme gbasara ya. Ị na-abara Chukwu mba, ị na-ewere Chukwu iwe,
iwechara ya iwe ga na-arịọ ya ihe a na-abara ya mba. Mba, adịghị abara ya mba. Adịghị abara ya mba. Adịghị alụso ya ọgụ. So ọtụtụ n'ime anyị, we feel disappointed with God and we pick offense with him. Onye ka imege? Ọwụ Chukwu kọwanye onwe anyị. Arịọ m Chukwu ka o were amamihe ya enye anyị ka anyị nwee ike. Ọ bụ eziokwu na anyị nwere expectation nke anyị, mana mgbe anyị bịarutere nga ahụ, ya sị onye nwe anyị, ọ bụ ihe a ka anyị chọrọ, mana ka uche gị mezuo. N'ụzọ dị otu ahụ, anyị egheme obi anyị oghe. Ihe ọbụla anyị hụrụ anyị ewere, mana otu ihe m chọrọ ka anyị mara bụ, gị bekuo Chineke chọọ ihu ya, ọ ga-agbawa gị aka. Ọ na-anụ olu ụmụ ya, maka na aha ya bụ Chukwu na-aza ekpere. Ma anyị were ezi obi chọọ ya, bekuo ya. Mana otu ahụ anyị siri chọọ ya, ọ ga-eme ya otu ahụ. Ọ bụrụ na ọ bụ uche ya, ọ ga-eme ya otu ahụ. Mana ọ bụrụ na ọ bụghị uche ya, o nwekwa ihe anyị metere ya. Ka Chukwu gọzie anyị niile n'aha Jizọs. Ekwe n'otu Chineke. Kwere m n'otu Chineke, Nna onye dị ike niile. Ekwere m n'otu Chineke, Nna onye ji ike niile. Ekwere m n'otu Chineke, Nna onye ji ike niile. Site na Mmụọ Nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị. N'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya.
o bilitere n'ọnwụ, o bilitere n'ọnwụ. O bilitere n'ọnwụ, o bilitere n'ọnwụ. O bilitere n'ọnwụ, o bilitere n'ọnwụ. Njedebe ekpere mere n'ọnwụ, o bilitere n'ọnwụ. Ekwere m n'otu Chineke, Nna onye dị ike niile. Ekwere m n'otu Chineke, Nna onye dị ike niile. Ekwere m n'otu Chineke, Nna onye dị ike niile. Ekwere m n'otu Chineke, Nna onye dị ike niile. Ekwere m n'otu Chineke, Nna onye dị ike niile. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen, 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 amen. Ekpere nke ndị kwelụnụ, ka anyị rịọnụ Chineke maka amara iji ndidi wee na-echere oge ya na ihe niile nke anyị na-agabiga, dịka anyị kpere ekpere ka onye anyị mmụọ ndidi, ka anyị ghara ịdị na-agbagburu agbakachi anyị n'ọsọ, kama ka anyị nye obi anyị oghe ma chere oge ya, maka na mgbe oge ya ruru akwa mgbochi ga-etiwa. Ngwanụ ka anyị rịọnụ maka amara nke ndidi na ichere oge nke Chukwu. Mgbe m kpọrọ gị za m, Chineke onye ebere, gosi m ebe sara mbara mgbe m nọ na mkpa. Mgbe m kpọrọ gị za m, Chineke onye ebere, gosi m ebe sara mbara mgbe m nọ na mkpa. Maka nzukọ nsọ nke bụ ahụ Kristi, ka nkụzi ha dị ire ma nwekwa akaebe, anyị arịọ gị dịwenụ. Mgbe m kpọrọ gị za m, Chineke onye ebere, gosi m ebe sara mbara mgbe m nọ na mkpa. Maka ndị ndu obodo, ndị ọkaikpe na ndị ọkaiwu, ka ha were ezigbo nghọta, ikpe doro anya
na mmetụta maka ọdịmma nke onye ọbụla were na-achị. Anyị arịọ gị dịwanụ. Mgbe m kpọrọ gị zaa m, Chineke onye ebere, gosi m ebe sara mbara mgbe m nọ na mkpa. Maka ndị na-elekọta ndị ọrịa ka e nweta ọgwụgwọ nke ahụ na nke mkpụrụ obi, anyị arịọ gị dịwanụ. Mgbe m kpọrọ gị zaa m, Chineke onye ebere, gosi m ebe sara mbara mgbe m kpọrọ gị. Maka ndị niile na-eso Chineke na-achọkwa ime uche ya, ka ha bụrụ ìhè ebe ọbụla e nwere ọchịchịrị na nshemokwu, anyị arịọ gị dịwanụ. Mgbe m kpọrọ gị zaa m, Chineke onye ebere, gosi m ebe sara mbara mgbe m nọ na mkpa. Maka ọgbakọ nke okwukwe anyị n'oge a n'ime ahụ Kristi na St. Eugene, ka anyị were obi sara mbara nyere ndị agbata obi anyị nọ na mkpa ọsọ enyemaka, anyị arịọ gị dịwanụ. Mgbe m kpọrọ gị zaa m, Chineke onye ebere, gosi m ebe sara mbara mgbe m nọ na mkpa. Maka ndị niile hapụrụ ụwa, ọkacha ndị anyị na-echeta na Jamas taa, ka ha site n'ekpere anyị, arịrịọ anyị na ebere nke Chineke weta ezumike ebe ebe na alaeze eluigwe, anyị arịọ gị dịwanụ. Mgbe m kpọrọ gị zaa m, Chineke onye ebere, gosi m ebe sara mbara mgbe m nọ na mkpa. Ka anyị werezie mkpa ndị ọzọ dị n'ime obi anyị were chee n'ihu Chineke ugbu a. Chetakwa ikele ya maka nke o mere eme. Ọnwa ikpeazụ a kwesịrị ịbụ ọnwa ekele nye ya, onye ahụ ji aka abụọ were na-emere anyị ihe ọma kemgbe ọnwa Jenụwarị rute ugbu a. Anyị kwesịrị ijikwa aka abụọ were obi anyị niile, were ume anyị niile were kelee ya. Thank you, Jesus. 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 Anyị ekele Chukwu onye mere na anyị ihe ọma niile ndị a site n'aha Jesu Kristi onye nwe anyị. 3. 1, 2, 3. Anjọsa dịka ụtọ na ntị onye kwere. Haleluya, haleluya. Anyị dobe n'ime
n'inwe Kristi ọkaka nwa nke Chukwu. Ibi ukwu na-agwọ na nkịtị o, nwa nke Chukwu. Ibi ukwu na-agwọ na nkịtị o, nwa nke Chukwu. Aleluya, aleluya, adịghị ọsa dịka ụtọ na ntị onye kwere. Aleluya, aleluya, ka anyị tobe n'inwe Kristi ọkaka nwa nke Chukwu. Aleluya, aleluya, Jizọs adịghị ụtọ na ntị onye kwere. Aleluya, aleluya, anyị dobe n'inwe Kristi ọkaka nwa nke Chukwu. Aleluya, aleluya, Jizọs adịghị ụtọ na ntị onye kwere. Aleluya, aleluya, anyị tobe n'inwe Kristi ọkaka nwa nke Chukwu. Chineke ji ike niile onye werele ngọzi ya hụkwasị unu wee durute unu na-adịrị ndụ gọzie ezinụlọ unu rute ugbu a dịka unu butere ihe eji achụrụ ya àjà ka ike nke àjà anyị na-achụrụ ya gaa n'ihu na-adị ire na ndụ unu, na-adị ire na ndụ ụmụ unu, na-adị ire na ihe niile nke unu na-eme, ka ebube Chineke na-echekwa unu mgbe niile n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ.
Ụwanụ ụmụnne m, ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Onye nwe anyị, biko nara onyinye ndị a anyị sitere na ihe ọma niile i nyere anyị were na-ebutere gị, otu i si eme ka ofufe anyị na-efe gị n'elu ụwa a na-adị ire. Mekwa ka anyị nweta ụgwọ nke nzọpụta ebighị ebi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Ka anyị nyenụ dị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwenụ anyị, onye jiri umeala bịa n'ụwa n'ụdị mmadụ, bịa mejụọ nkwa ikwere mgbe ochie, were meghere anyị ụzọ nzọpụta ebe ebe. N'oge dị ugbu a anyị nọ na-eche nche, na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ n'ebube ya, bịa wetara anyị mgbapụta anụ ikwere anyị na nkwa. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe, na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna ịdị nsọ ezie, o kwesịrị ekwesị otu ihe niile ikere si eto gị, site na Jesu Kristi nwa gị bụ dị nwe n'anyị, na site na ike nke mmụọ nsọ, ị na-enye ihe niile ndụ na-edo ha nsọ. Na ndụdụga ndụ niile, ị naghị ahapụ ịkpọkọwara onwe gị ndị mmadụ, ndị ga na-achụnyere gị àjà zuru oke bido n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda ya. Anyị ebunye gị onyinye ndị a, o sebụrụ ụwa, were umeala na-arịọ gị ka i doo ha nsọ site na mmụọ gị, ka ha were ghọọrọ anyị ahụ na ọbara nke nwa gị Jesu Kristi onye nwe anyị, onye nyere anyị iwu ka anyị na-eme emume inye ekele nke a. Na anyasị mbọsị eduru ya nye n'ọnwụ, o were achịcha, nye gị ekele na otito, nyawa ya, nye ya ụmụazụ ya, sị, na-agharanụ nke ha, rienụ ya unu niile, ke abụ ahụ m, ke a ga-eduru nye maka unu.
Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, na-agharanụ nke ha ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, ka ọgbụgba ndụ ọhụrụ dị ya ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi ime mmadụ, ka e were gbaghara njọ ga, na-emenụ nke ha na ncheta nke. Ka anyị gwupụta n'ihe omimi nke okwukwe ha anyị na-eme ugbu a. Pụta ọnwụ gị na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi. O Chineke nna, ebe anyị na-echeta ahụhụ nke otu nwa gị jiri gbapụta anyị na mbilite n'ọnwụ ya dị otito na nlagoro n'eluigwe ya, ebe anyị nọkwa na-eche mgbe ọ ga-abịa ọzọ, anyị ewere obi ekele chụnyere gị àjà nke a dị ndụ, àjà dị nsọ. Anyị arịọ gị ka ilekwasị anya na onyinye nke nzukọ gị, were hụ n'ime ya onye enu ejiri chụọ àjà nke medara gị obi maka njọ. Mee ka anyị bụ ndị na-esi n'ahụ na ọbara nwa gị enweta ndụ, jupụta na mmụọ nsọ, were si na ya bụrụ otu ahụ na otu mmụọ na Kristi. Ka Kristi n'onwe ya were anyị nye gị dịka onyinye zuru oke mgbe niile. Ka anyị wee soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, ndị apọstọl na ndị egburu egbu n'ihi okwukwe, na Eugene dị nsọ, na ndị nke gị niile dị nsọ, were keta oke n'ala eze eluigwe. Ọ bụ na arịọ ha na-arịọ gị mgbe niile ka anyị tụkwasara nchekwube. Anyị ji umeala arịọ, o sebụrụ ụwa, ka àjà nke a mere ka anyị nagidekwa mmụọ ọzọ, wetara ụwa niile udo na nzọpụta. Anyị na-arịọ maka nzukọ gị nọ n'ije n'ụwa a, maka nwaodibo gị bụ nna anyị Pope Leo, na Archbishop anyị bụ Jose Gomez, maka ndị bishọp, ndị ụkọchukwu, na ndị ofufe ọlta gị niile, na ndị niile Kristi ji ọbara ya wee gbatara gị. Mee ka ha kwụsị ike n'okwukwe na n'ịhụnanya. Nara, o sebụrụ ụwa, arịrịọ ndị ezinụlọ gị ndị kpọkọtara n'ihu gị n'ebe a. Were ebere jikọ ụmụ gị gbasara n'ụwa niile, o nna nwere obiọma. Nabata n'ala eze gị ụmụnna anyị ndị nwụrụ anwụ na ndị niile hapụgoro ụwa nke a, ndị omume ha sọrọ gị. Anyị chekwubere iru ebe ahụ, soro ha biri, na-aṅụrị n'otito gị ebe ebe, site na Kristi dị nwenụ anyị, onye si na ya enye ụwa ihe ọma niile. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Amen, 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 amen. Blessings and glory, wisdom, thanksgiving, and honor, power and might belongs to you, Lord, for
ụmụnne m, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ osebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ewere gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na anyị dịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịtanụ ibe unu ekene nke udo. Lee nwa atụrụ nke Chukwu. Lee dị nwe anyị Jesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha bụ ndị a gọziri agọzi, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Hymn number 268. 268.
Thank you.
anyị rịọ arịrịọ. Biko Onyenwe anyị na-arịọ gị mee ka ihe omimi nke a anyị na-anata ugboro ugboro nyere anyị aka n'ụwa a, mekwa ka anyị bụ ndị bi n'ụwa nke a na-agafe agafe nwee ịhụnanya ugbu a maka ihe nke eluigwe iji keta oke n'ụwa ọzọ site na Kristi Onyenwe anyị. Oito dịrị Yesu. Tupu anyị amalite ọkwa, anyị nwere second collection. Anyị na-ayọ ndị ọsha biko ka ha gagharịa kee envelope for the second collection. Ushers. Ka ndị ọcha na-eke envelope ka anyị gezie ntị na ọkwa anyị nwere tata. Ndị charismatic renewal nke parish anyị na-eme ka anyị mara na ha ga-enwe crossover event na December 30th and December 31st. So ha na-ayọ ndị parish anyị ka ha bịa soro ha na ya bụ crossover night iji wee cross to 2026. Chuks na Teresa Amugo na-ayọkwa ka anyị bịa sonyere ha na Holy Rosary Cross Cemetery 12th 18th 2025 18th of this month by 12:30 p.m. maka funeral mass nke ha nwere nke ga-adị na Holy Cross Cemetery. Emecha ya bụ funeral mass, burial ga-esokwa ya n'ebe ahụ. 18th of this month by 12:30 p.m. Anyị nwere ndị ọhụrụ taa. Onwe ndị taa bụ ụbọchị mbụ ha isonye na mass. If today is your first time of worshiping with us, please may you stand. Okay, brother, you are welcome. You all are welcome in Jesus' name. So, anyị na-ekelezi onye Chineke na-ajụ wee chọrọ anyị mass n'ụbọchị tata bụ Fada Maslenus Mbata, ka anyị kụpụrụ ya aka. Oito dịrị Yesu.
ekele m ụnụ niile ka Chukwu gọzie anyị n'ụzọ niile nke anyị si agba mbọ maka ọgbakọ anyị ebe a inye Chukwu ofufe rurule ya nụ ka ọ gaa n'ihu ọ na-emezuru anyị ihe ọma ndị ahụ anyị bụ n'obi dịka ọchịchọ ya siri dị n'ebe anyị nọ site n'aha Jesu Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ misa gwụsịgo. Hymn 271.